na ya mkpu wee baa ha ọnụ. Ndị ọdakpolu wee bido wee pụtaba ụmụ nwaanyị ndị ọdakpolu ji maka wee si na chọọchị ha wee pụọ. Akụkọ wee ju nkịta ju ụkpa, ndị mmadụ wee na-ekwu etu o si akwado ka o gbuo die, ọ bụrụ na o gbuo die ka o weghelu the church. Ndị mmadụ wee na-ekwu ndị ọtụbala ime ụmụ agadi nwaanyị ahụ na ọkwa ụmụ agadi nwaanyị ndị 40 years, ndị 50 something, ndị 40 something si bụ na ọ bụrụkwa ụmụaka ka ọ na-adakpo, ma ndị o ji ebe ha imele ha ekpere dakpo ndị afọ, ma ndị ose ha bịa ekpere na chọọchị n'abalị fabia n'abalị yiri trauza bịa ọsị ha na ha amaghị trauza n'ọgọdọ ka ọ ga-ama n'obi, ma ndị Chineke ma ndị ọ na-ala ego, ma ndị ose ha gote ewu, ma ndị gotela ọkụkọ, ma ndị kwụrụ ụgwọ ụlọ, ma ndị kwụrụ ụgwọ mgbe nwunye ya mụrụ nwa. Si ndị mmadụ kọkata ọ sị m nne chee even onwe voice note o sendisi ala m ya ndị mmadụ na-enyezi confession ihe ha fụrụ n'aka this guy na ha marọ na o ji ha wele achụ ego, na ọ bụzi nnọọ pastọ aka ịmago na ọ bụzi nnọọ onye ekpere aka ya. Yes, na fama na ọ na-ekpe ekpere na-afụ ụzọ, mana fa mara na ọgwụ ka o ji afụ ụzọ, na fa chekwe nnọọ ịmagolo onye na-alalụ n'ụlọ ụka Chukwu wee baa anyị isi. Chineke in fact mmadụ elotesi ihe nwaanyị akọrọ, ihe ọ kọrọ dị too much this guy na-eme. Ọ sị m nne na before nke anụ wee mee ka nwaanyị afọ gwasịrị ihe a na ya kpele ekpela ndị na-abụli ọnụ si akwa ifu ihe a niile ị na-eme na Chukwu ga-akpọ gị ụgwọ ya. Ọ bụrụ na anyị emedugo gị ajọ ife, ihe ọma niile anyị mere gị n'ụwa igwe na-achọ ka igbuo die, kedu ife di emere gị? Kedu ife di emere gị? Maka na ọ gbada ọ bụrụ na achọ di afụrọ na ọnya nwa ga-eteki over ịghọtago, maka na o gosigolu mmụọ ndị mmadụ ndị amara ife na-eme. Mana anyị amụrụ na o nwere ndị chọọchị na-afụ ihe anwụ na-ete otesie o wee na-afụrụ ha ọfụ ya marọ n'ọka ihe anụnwa mezi kịta ka onye ọbụla na-ekwu ihe ọfụlọ n'aka this guy. Ọ sị m nne na ndị mmadụ apụsịsịgo na chọọchị fanya ndị ga-abụ fa buo ihe a ma ha ebu nne. Ọ sị m na ụfọdụ bịara na-ebe akwa sị na ihe ha ejere wee gwu ya bikos na nwanne ka ọ bụ na fa mara ka o si ete eke bikos na ọ fụrụ nwanne n'anya rinne. Ivido webọsị ụmụ ya na-ajụ ya sị ya mama kedu ihe iji wee fụsịa nwanne gị n'anya karịa anyị wee mụrụ amụ? Ọ sị m nne na o nwere ka a si wee chee n'ụwa na nwanne ga-anọgide mee ya na di ya ajọ ife andị nọ maka arụ adọrọ die andị nọ na-aba arụ ya ba die na fadị etinyezi anya na chọọchị mago ha hapụrụ ya ihe niile. Ọ sị bụ nne na ndị witness karịrị akarị, DPO gekete wee sị ha teki okwu atụ court ahụ ịghọtago. Ọ sị m nne na amụrụ na nwanne nwoke na oshi afọ ọ na-ezubu before ha wee na-atị ya na just switch zie nye to their church wee na-ezu ndị mmadụ ife ọ na-ezu ndị mmadụ. Si ọ nọgide ọkpọ ofu onye chọọchị si ya na afụrụ ya na nnọ nke ọ nwụrụ na Chukwu gwara ya okwu na ọ ga-anwụ echi na ọ ga-eweta ego onedotu gote ọkụkọ ego onedotu gote ihe a ego onedotu ke wee melie ekpere. Si ọ nọgide ọfụ nwaanyị ji ego si ọsị ya tikwe wee fudie nka nwado otu a na ọ ga-eweta ego onedotu a weta ihe dotu si na o nwere ife asị na ọ na-ete n'ihu were afọ those things bikos na ya che na ọ na-afụ ụzọ actually bikos na ya mara ka o si afọ those things wee bụ na ọ na-eje na nke dibịa na-agwọ ọgwụ ọgwọ si o wee bịa na-afụ ụzọ. Ịma na ndị dibịa ụfọdụ na-ekwu na ha na ụfọdụ ndị anụnwa na-ekpe ekpere na ụfọdụ ndị pastọ na-abịa na nkefa ndị mmadụ ada ekwe na nke a ka m kwere. Ọ dị unu ka mma nọgide pụta na online kọba sibe ụdị asị anụnwa ma ọ bụrụ na o nwere onye gwara m ife a like ọ dị unu ka m ga-apụta proudly na-akọ ihe a na-akọ na ihe a na-akọla unu bụ real ya etu ka m si bulu anya n'aka na-asị so na ihe a na-eme real ya na ihe this woman kọkọtala m akụkọ ọkwa nwanne nwoke ya step brother ọkwa nwanne nwoke isi not like na ọ na-ekwu about someone else na ọ na-ebi ebo na ife a bụ life ka m na-akọlọ na ihe a afụdoro m ihe ka ọ dị ụtọ a wee na-edisivu ndị mmadụ na-anaghị ego na-anaghị ewu na-anaghị ọkụkọ
ọ nọ okpe ekpele chofu ihe kọ ọ nọ okpe ekpele chofu ihe kọ ị na-enye ya ego ọ sịghị na ọkwa na imere na ị ga-anwụkwa ọkwa na imere na ị ga-eme nke ọkwa na imere na ị ga-eme nke a wee nọ n'ebe ahụ wee na-ebu ndị mmadụ chandu chai Chineke si mami a wee na-akwụghalị wee na-ekpe si na nwanne ya nwoke ebidochagolie chọọchị si o wee chụpụ ya si nwanne ya nwoke emesa nke si o wee chụpụ ya n'ihe a niile na mami a nọkwalụ na ọ chọrọ ịgba ahụ nọọ na ihe ọ gbadebelụ bụ na ihe ha chọrọ bụ ka nwa anụnwa gbuo die wee wezalụ chọọchị ka ha wee dozie hapi akwa ifugo ọsị m nne ya fụsila anya ọsị m nne ịmara ihe die dalụ n'ala na-ebe akwa si ọkwa ifugo na ụmụnne gị ewinigo na ụmụnne gị ewinigo na ihe ha chọrọ ka ha narị anwa ofu chọọchị anụnwa na ihe ha chọrọ ka ha narị anwa ofu ministri anụnwa na ihe ha chọrọ ka ha narị nwa ofu ministri a kedu ihe a mere kedu ihe ọsịbụ na ife di emegolu ụmụnne na ya ma ngụ ya agụ na di ebosiala ezigbo mmadụ na nwoke ebosiala ezigbo mmadụ na ya funuru fụsi anya n'anya wee na-emelie maka na ya da-akọsịlị ya akwa ifugo maka na asị gị akọsịla alụ di gị everything maka na ịkọsịala ịgbara ụdị mmadụ ịlụta mana di ebe ezigbo mmadụ n'ọbụrụ na ya akọsị ịmagolu na ya sesiela enu kọsịala ya mana ọ mara na ndị anụnwa do this bad wee kpegide wee sị ka ewepụ okwu kọt megide di wee kunie wonde wee jebe na police station wee sị DPO na ya chọrọ iwepụ okwu kọt bikọsi na ya wepụ okwu kọt ọbụna ya na ndị ọgọ ya na-ekpe ikpe na ya ma ndị nwunye mana ife a na-achọ ịgwa ha tata na ihe jikọ ọnya na ha ebugo na ya chọrọzi onye ọbụla jebela onwe na ife jikọ ha ebugo si ọkwanya ha bịa belụọ nwanne ha nwoke belụọ ụmụnne kafanaba si m ọkwa n'ihe a mee nwanne ha nwaanyị nke a ji anara enyela ha aka wee bịa kama na o nwere ụmụnne wee na-asọtọsi ọnụ na-akọ ọkọlụgbogo ọkọlụgbede this woman wee sị m ka di esi na ya chọrọzi anything with ụmụnne o na this family n'ebe afọ ka ya nọ wee nwee ọdụka awụlia mmiri oyi n'isi ọdụka awụlia mmiri oyi n'isi ọsị bụ na ya hapụrụ nwanne ya nwoke arụ adosira focus na ndị anụnwa ka amalụ ma peace ọ ga-adụ dutele ma gbafasi wee tirite ha ka ya kọwala ha na ha abụrụkwa na ajọ mmadụ ndị echeterezi n'ọkwa ọbala afọ ka mama ha ji wee mụ ha na nwanne ya nwoke nke ukwu na-egbu n'ọnya nwabụ onye na-abịa eni ọmụgwọ ma ọ bụrụ na mami ya na n'ọnya ga-abịa na-asali ya nwa arụ n'ọnya ga-abịa na-egbogo na-egbede maka na nke afọ bụ ezigbo mmadụ n'ihe ya melụ ndị a kịta na emere ọrụ nwanne ya nwoke half ọsị m nne na mgbe ụfọdụ ị na-achọ ka igosi people na ịbụ ezigbo mmadụ na-achọ ka igosi people that you can forgive na mgbe afọ ka ị na-egbu onwe gị